ọtụtụ afọ gara aga n'ihe dịka 1970 na early 80 ọ dịka 1979 ka 1980 enwere ofu social club age grade dị na be anyị akpọrọ Osita dị mma age grade. Ya bụ age grade maka ihe eji eme bụ maka mmepe obodo. Enwere ụdị well ha bịara rụchaa ya wee rụọ ọrụ ndị be anyị borehole ụdị nke anyị na-enene kịta. O wee bụrụ na n'afọ 2026 na 21st century ka local government chairman ọ bụ chairperson isi elu local government dị na Ebonyi steeti bụ Oriakụ Ifeọma Agwụ chọrọ dividend of democracy ọ ga-enye ndị be ha. O wee bụrụ ụdị borehole a ndị a rụrụ anyị na 1979 1980 ụdị nke a na-akwa etu a ọfụhụ solar powered borehole ọfụhụ normal dị si na a na-eji eme ihe na o wee bụrụ na ihe ọ chọrọ o ji si ndị be ha na-ekwenu na ihe a bụ uru eritere na ya nọ n'ọchịchị dịka local government chairperson. Ihe o nyere ha bụ borehole nke 1950. Mata na a na-enyezi local government ego ha direct. Ọ bụghị mgbe gọvanọ na-ekeri enye ha ihe na ihe anyị ji wepụta ya n'ụbọchị taata bụ kedu ihe o ji bụrụ na ọtụtụ ndị mmadụ na ala Igbo bụ ihere ga-ekwe ha ime ụfọdụ ihe. Epetike Ogwumba ịma onye ara Epetike Ogwumba ịkara aka ekene m onye ara sị ya na-ekwu nke a na-abata ọnụ maka na ọ fọrọ obere echefu m n'ime ebe a maka na ndị a na-adọghachi mmadụ azụ wee bụrụ na ọ na Ebonyi steeti n'isi elu local gọọmenti ka chairperson ha nwaanyị ihe o nyere ndị be ha bụ borehole nke a na-akwa chikịta a na-arụ na desert. Ikwuo gịnị ka ịkpọ ọsọ na agwụ ndị Igbo ụnụ ihe bụ agwụ ya na agwụ na akpa nwaanyị ewee local gọọmenti chairperson nye gịnị ka ụchọ ka o mee ana ndatin ọmụ ha obodo na emasị na akpọ ndị Ebonyi ajọ afa a na-akpọ ndị Ebonyi ajọ afa a serving local government chairperson wee na-egosi na ụnụ can be far back behind borehole ịmadat na ọ dịrazi practicable n'ala Igbo ka o ji ebupụta kịta ọmana nke chekịtị nchọnkọ ma ka o ji egwuo kịta ọ na-eji ekpochi borehole bịa Mrs. Lady Honorable whatever ọ kpọrọ gị agwụ gee ntị nke dị be gị na ọ bụ na inwe ama na enwe borehole be gị ụdị a kere ụdị ife dị ife a na-ekwu na Ebonyi chọrọ ka apụta from ebe ha nọ ị na-adọgbu ha back na-adọchi efe azụ kere ụdị borehole ilu ife iwu ọ bụla ya arụ ya na ihe dị mmadụ oge mma ọ bụ na ọrụ gịnị kwanụ ego niile a na-enye ya kwa ego si Abuja abịa na ka ọ ga-arụ nata something. Exactly na ọlụọ borehole lụọ solar panel powered borehole ka akwụsị etiza ndị bụ na afụ o nwere mgbe a na-eti okwute amakịta na aka na-eti ole si na-eti na Ebonyi mgbe ya wee ụmụazị je na okwute a na-eti etiricha achọ ndị tipa oburu ya that was far back kịta eze enwe machine na all those things ịmana even pounded yam kịta ụmụ nwaanyị n'ụdị hazi asụ akpụ na enwere ihe eji eme ya na-akpụ ya brenda asị eji eti na brend ya ife niile dịgo pakeji igbe eje rụọ ha borehole emechasị na akpọ ndị Ebonyi ajọ afa ọnụ mara nke ha eso n'ụzọ na kọs ya ị na gọọmenti ifere ada eme gị ana nwaanyị ka ịbụ nke nwe ya pọngda borehole enwere ike ọ bụrụ na enwe ndị nyere aka pọmpụgide ọ gbapụtawazie tinyezie ya asị na ọ na-agba mmiri nyanwa jee ka ọ pọmpụ da borehole ọ gịnị ka ụ na-eme ife a na-echu ndị Igbo afọ enyi ha ọ dịrọ nụ mma o nwere ihe kwuru nchọrọ ka na local government chairperson na ndị go from federal direct cherukwu nke Anambra sị adịghị etu ahụ ihe ọ bụla emere n'ime ụmụ na cheru ihe bụ ime obi ka obi eziokwu ka kwuru nke eziokwu gọvanọ Anambra usoro udo jekwu ndị legislators mba retors but there's regis and there's looters inside ha wee mee one law na ego ọbụla batara ụnụ to local government route way back to state then state ewee maybe o kọkpachapụ some anyị enyezi ụnụ then atikwa na state chọkwa ndị na-supervise all those money yeah, which is
slavery nka o change after to mayor mayor na chobere enclave so holuka rugo ekwesi nwe mayor mana ndị kwube ka correction ka ọ ghara oche na eto ọ dị n'Enugu ọ dị na Anambra eto Anambra bụ that na eto ọbụla osi na dị all state ka ji the money mana nke ọbụla na control ọ ka mana ime ihe eme as whatever is worth doing is worth doing well oyibo ka atụpụ ya ọhụ nke ya na ị na-amacha chochochocho ije gbuo borehole a na-aza chikpụ nchampụ nwaanyị ike adịghị ọpụtara ome chikpụ nchampụ ọ bụ na onwezi onye akụrụ ya mere gị na-eme biko ndị Ebonyi kpopụrụ nwaanyị ahụ in fact impeachment bihere uri enu Ugwumba ịma nke na mgbagba m anya mba ya gbaa gị irute na ha niile etu a ka atinyechara blum ya bụ balloon ebe a na-akọ ọtụnụ kpọọ ụmụ nwaanyị a gakwara kọmishọn ya cherukwo ọ na-akọ ọtụ ya akọ ọtụ a kọmishọn ya kọmishọn kpọọ ụmụ nwaanyị yiri yunifọm ma akwa ịbụda adị m ka nwere nke a tinyekwuru ya ma akwa pụta na a bịara dọghachi ha azụ ka ha na-eme ihe na ụgbọ oroko ndị Ebonyi ụnụ ama arụ kama iji boromboro mee ya unu ewere igo nkwụ kwụnụ chọrọ ihe oteji unu achọ palm leaf ndị gbọtọkọ ya nkwụ ede tii na ya ịmkwa boromboro ego na-eji ome datin agwara price boromboro ife ma dị ije akpọchara ma dị ije akpọrọ ọ dị ka mana cheru cheru ọkwa na-ejide gị ma ha ejide gị ife ego nke mgbe eji aka ọnụ kene ka ihe na nke ha na DJ bịakwuru okeshọn ebe eburu bọholu nke iberibe DJ bịakwuru ọ dị ka masị ọfọ n'ala mba eso ịkasị na ndị okenye anọcha ezubeghị oke ka ọ ghara ịdị ka ihe iberibe so gịnị ka a na-akọ ife a DJ akwụghị ụgwọ bịa na-eti egwu na ebe a na bọhol chakakpom dene ndị onye balon meble m bikọs ha kpọrọ gị a na-ego chaji nwere ka ọ bụla ego ji gwugwu bọhol ndị Ebonyi gba nkịtị hapụ that woman ka ọ gabụ chairperson come on ka episi na-eme onwe ha ihe pụta na ndị Igbo dị aga ọfụma nwanne gị bụrụ gọvanọ ọ na-eme arụ isi na bụkọsọ nwanne gị emesi arụ ahụ ọ na-eme eme every day ego dị ka ọ na-enye gị let's speak against evil that is why Ugwumba ime obi eziokwu ji wee pụta na-asị ka ama na ihe dị n'ala Igbo ya dịkwa mma ọ dị mma ewe iwe na ntịgara aka n'ọnụ amaghị m na eche m na okwu agwụna gị n'ọnụ mana ndị okwu gwuru n'ọnụ bụ ndị nwụrụ anwụ biko abalị na-abụ gara aga ka m fụrụ vidiyo ebe gọvanọ na-achị Kano steeti na-eke efere ụmụ efere plastik a bi ceramics ka ọ na-eke ndị mmadụ onye akwụọ na line na-abịa narị gọvanọ efere ọ na-eke na-echa ya ọtọ ọchị enweghị onye nke nyere sugarcane ebunyeghị sugarcane ihe anyị na-egbe empowerment mana anyị na-asị na ihe ndị a bụ ndị ugwu na-eme ebe ọ bụla ọ dara n'ala Igbo anyị ga-akatọ ya maka na enwere ihe dị iche na egbe na egbe do biko ihe anyị ji ekwu abụghị amaghị m nye bụ nwaanyị enweghị onye na ebe mbụ nnọrịfụ ya bụ na peji oyimoke sa woman leader sa 1-on-1 bụ onye mbụ kwupụtara ya nyawa ji ego ya wee rụọ ọrụ ndị obodo motorized borehole ndị mmadụ na-eme ihe na mgbe e meziri ihe nwaanyị na-ekwuzi iji gọrọ ọnụ ya bụ na emechara research mechaa check after everything wee chọpụta na nke kara ha mma ma ọ bụrụ na ene anya ma ịdị maintenance ya ma nke ma nke na nke ga-aka ha mma bụ ya bụ chakakpum borehole wee bụrụ na ima mmewu maintenance ka iji wee tinyere ha ụdị ha ọ dịghị mma biko kama kwa ya ọ bụrụ na anyị na-ekwu sekuriti itinye ya na be igwe ebe anyị nwere sekuriti itinye sola na be igwe ga na-apawa dị mmiri onye ọbụla na-aga agbarụde ihe mere adịghị mma ndị Igbo akarịa n'ụdị ahụ ịdọghachizi ndị Igbo azụ site na ịdọghachi ndị bụ na ndị isi enu a nwere ọtụtụ ndị mmadụ ji ego ọ ga-abụ ha chọọ kịta ha rụsachi ihe na ebe niile ịchọ ịrụ ọ bụrụ na ịchọghị ịrụ n'ụdị a bikọs ụdị nke a dịzi ka mkparị ka ọ bụ epechi ọnụ ụdị aka anyị na-abịa ndị be anyị ekene m ọnụ na mpịachi okwu ụnụ mana n'iwe abụbụgo m ihe ndị nze ka anyị wee gwa onwe anyị eziokwu nke a bụ maka fans anyị sometimes ụfọdụ ndị na-eso anyị
ya so Ugwumba kono na-asụ everything n'Igbo ka ọ ghara inwe oyibo dị anụ ge ntị ka ngwa ka ha resiri lijuo nsị ọnụ ife anyị bịara ha bụ obi eziokwu anya de art script anya de eme ka ọtọ gị ụtọ ka nwoke na ibe si akpa nkata ka nna na nwa si akpa nkata ka anyị si akpa nkata anyị agwa nke bụ eziokwu ọ dị ebe anyị si gbasụọ ọ dị ebe anyị so ịgbasụọ ya maka na o nwere ike ị na-eche ka ịsụ a n'Igbo ka ọ bụ ọfụma ichefu ihe ị chọrọ ikwu maka ịsụ a n'oge ka ọ bụ ọfụma ife anyị bịara obi na-ekwu eziokwu bụgatara nya ihe ịfụrụ anyị na-eme ya most ndị Igbo aka sonyebe maka ha ka na-achọ nke na-atọ ha ụtọ maọbụ nke anyị akwụ ụgwọ wee mee ihe anyị na-ekwu bụ ka anyị Igbo dịrị anyị mma dịrị ụmụ anyị mma na ụmụ anyị mma maka mmadụ edozi ya eziokwu akụrụ mmiri adịghị ebe a eziokwu a na-egbe egbu m onye ọfụ ka ọ dị nwaanyị chairperson Ifeọma agwụ na-aka mma na nke agwụ na-enye gị nsogbu ihe mere adịrọ mma kpọọ ndị kọntraktọ alụ datị na ozugbo na-egbughị oge ha ji amendi mee motorize ọ bụrụ nke isi na-achaka akpụma jee wepụ ebe ahụ ma emejọ ịkwatuo ya akwatuo Ebonyi ị na-eme ka Ebonyi ka ọ dị ka si na Adote steeti ka ọ bụ ihe a bụ ọ bụrụ gị money and o kwesịrị ndị Igbo oge na mgbe ya kwụsị na commission anything safe maka ihe bụ ego anyị ka ọ bụ gọvanọ bịa lụọ mebi mee road ya bụ arụcha ide bịa ọsachakọrọ ya oje kọmishọn ya ego ka o ji kọmishọn ya anyị nọ mgbe Buhari si Abuja feru bịa Lagos bịa kọmishọn bus stop na Lagos ọha bus stop ka ọ bịa ya bụ mmiri esigo n'isi gbaruo ndonu biko iji tinye ọnụ enwe ihe Petike kwuru ugbu a enwe nwanne anyị nwoke gara na eme n'ụdị na ọ na-akụziri anyị Igbo ọ bụkwanụ na anyị amaghị asụ Igbo kama na anyị dewere ya n'ụdị ọ ga na-ada yori ụfọdụ na-ada anụcha ihe a na-ekwu bụ obere oyibo a na-atinye n'ime na-eme ha ji esonyeru ọmara ihe a na-ekwu maka na ọtụtụ imirikiti ndị na-ekiri anyị abụghị sọsọ ndị nọ n'ala Igbo ụfọdụ bụ ndị mụtara Igbo amụta ụfọdụ bụ ndị chọrọ ịmụta Igbo ma ụmụ anyị n'obodo Igbo ụmụ anyị n'ọba anyị sefe ha azụ Igbo itinyere ha nwa obere oyibo o mee ya olileanya ọ dị ka ị na-ekiri ụmụ ejije ndị ofe mmanụ ifụ na mgbe ụfọdụ atụkapụ nye oyibo ọ dị ka m na-enweghị nke nna anụ nke aha ọtọ m iche ihe ndị ọzọ ekwuru ekwu maka ama m na ihe ha niile na-abụkarị ikpoyi akpọcha iyi ahụ enwere etu eji tinye obere oyibo o mezie m nnu adị n'ofe ya bụ biko anyị adịghị eme ya ka anyị eme ihe na mana nwata ị ga-ama na egbe nkanka nke abụghịzi obere egbe ọ bụrụ na anyị bidoro kemgbe 2008 wee mewe ihe gbasara Igbo ọ bụghị gụwa bụ ihe ga-abịa orute ata bịa mewe ihe na esi na anyị na-eme ka emechorichori ka ndị mmadụ mara na ime ekwu okwu na ikekwa ọ bụrụ na anyị ka nyere gị ofu digrii n'asụsụ Igbo ịcha ka ị na-agwa ara tọrọ ọ dị mma Petike Gwumba ọ na-adị otu ka ọ dị onye nke m ekene m unu ka emesịa Opurobios Igwe Ejenga